Dọkịta Amos nwanne m. Ọ dịkwa egwu. Ekele m Chineke ihe ọma mere ezinụlọ. Chukwu oke abịa ma ekele o. Makwa na obiọma maka ịkachakwa m obiọma na ego niile ndị obodo anyị tọkọtara iji send on abroad ka ị ga-agụ akwụkwọ a enwere ka lara n'iyi. Ị gara n'udo gata ya n'udo batakwa n'udo. Chineke ekele dịrị gị. Nnọọ. Ịma na asị na dupụga mgbe ure ọ bụrụ na m amara ụzọ m si ana. Ndị Igbo na-ekwukwa okwu sị na onye nyere mekwa ya nye onye ọdọ. Ihe niile gbasara hospital environment ebukala lome ihe m jiri sị ka m batawagodo bịa distinguish this environment na community anyị wu maka na family niile tụrụ ego duga m obodo Igbo ka m bịakwa ka ha ncha nwee gị na ihe na-akpọ beneficial ka onye ọbụla beneficiary ya from ihe m gụrụ na school because mgbe m gụchara ndị ọcha na-ayọ m sị m mi nọrọ m sị ha no let me go and finish home. M finish cha home tupu m atụmezi ebe ọdọ m ga-aga finish. A na-esi n'ụlọ arị mma apụ ama. Awụrụ m education emere m aquatic from obodo Igbo mana ime establish ọ n'ụlọ ebe ka m ga-eme establish. Family niile tụrụ ego dupu m sị m ga-aga agụ ihe onye ọbụla ga-enwerịrị free educational center. Kwanga onye ọbụla batara na family ọ ga-enwere ihe na-akpọ free educational center. Onye ukwu ma onye nta mmike gbalịala eziokwu nnọọ Chukwu ekele dịrị Jehova imere ọfụma lọta enwune m Chineke nna ihe ọma gị ime n'obodo a bido n'ezinụlọ anyị na-eme Chukwu nna daalụ nnọọ biko kamgbe m batara ụmụ nwaanyị niile ụfọdụ ndị na-ara ndị agbabatala bịa kelee m mana nwaanyị a ga-ahụbeghị m anya ọrụkwa ndụ nwaanyị a bịa ebe ele anya anwụna mechara nwụọ eziokwu anwụna nwụọna ọ mechara tọkwara nwụọ akele cheta ihe m chefuru echefu wata ejingo anwụna nwụọna kwe mgbe ọ zara ha akpọ ya anwụna lezi anwụ tụkwa onye zara anwụna kwesịrị ịdị ndụ ịmakwa ka ka nke ọka na-asụkwa akpụ ya ahụ ma menụ ọ ka na-asụ ịmakwa the worst part of it ọrịa dịarịa manwụ ọ sụchara akpa oge ebe aga ori ekwe ihe dị ka echie eruo n'abalị anyị na-asa anwụrụ anwụọna nesfọdụ ụmụnna dị agba ka ọ gari na rie data akpa ọsọrọ ka ọ ga-emebi ihe ọma mere mgbe ahụ eziokwu ihe na-eji asịzị ma mmadụ na ọ bụ na abatago m ihe anụnwa ozugbo ahụ m nụrụ ihe a na-eme nwere ọgwụ m kara inye hospital equipment mgbe gaghị anya hospital equipment n'ime ndị onwuchi ike nwụ ọsịkwa n'abalị wo otu ahụ o siri bido ya nwere laboratory wo hospital ihe anụ laboratory tigere ya n'ahụ nwuchi ike nwụ ozugbo ọ bụ na m gbara ya laboratory ihe ọ ga-enwezi convulsion nwe convulsion ahụ ọ bụ isi na ọnwụ kulite ada anwụ mmike and ọgwụ ndị a na-ebirela n'obodo anyị ya wụ na enwere onye obodo anyị ga-anwụ ahụ ọnwa akwụsịla ọ dị egwu agbalị echefudala m sef biko m ewetara gị ichefu m chetara gị ka wetara m ihe ijiri lo isi obodo oyibo elo efe Dọkịta Amos macha nnọọ mma nwoke Chineke ekele dịrị gị n'obodo anyị ihe ọma gị ime mee ụlọ ezinụlọ ameje kata ebu ya n'ihe ihe awụ ka awụ ọgwụ oke ekwurekwu gị ṅụ ha na oke ikwukwu ụka ganga mmadụ gị sagide ụka niile gị kwucha maka ịgbasara gị maka na agbasara gị gị ha anụ ụka n'ugbu a your organ speech agbatuo pịam igide ikwu ahụ den nke ka maka oke iriri ngọọla mmadụ nwụrụ mana village ebe asị ebe ọla mmadụ nwụrụ ụnụ nwa bụ ụmụnna onye gaba ya adọwa afọ chefuzie na ndị mmadụ nwụrụ ahụrụ na ha nọ in pain unu adịghị consider that one iri akpụ irie rice irie nta iri imu n'otu afọ December ya ịṅụ ha na nka oke iriri ahụ ya lesọ nwụchi ike iri ahụ kpam
ndị mmanụ nwụrụ ahụkwa na ha nwee savings na ndụ ha. Ka abụọ ka atọ ka maka ụkwụ ga ụkwụ nji otu ụkwụ ga-agbụ mụrụ gị na-aṅụ ọgwụ ọ ga-enyere aka nye gị nwee biskit bone go gị na-agazi ije ya akwụrụ chim adịghị ịṅụchakwa nke ị ga-enwe stethoscope ya ihe emixchara with stethoscope n'ime ndụ gị ma ihe ha nọ ma ihe dị agha ga-eme ọkpụkpụ ga-eshi ike ọ gaghịzi na-afụ gị ụfụ. So biko ihe mbiga gị na-awa ego dejikwa ya ọma na-abụrụ ụtụtụ ticha nga edere m ya n'akụkụ ya elekwere ụdị anya ihe ka ilego ịgbọchana ka nkata mba ịgbọchana ka nkata aghọtaghị m. chere Amos, ị na-achọ ịgwa m n'obodo oyibo anyị gbakọrọ agbakọ tụọ ego diga nga agụọ akwụkwọ lọta mụ nwa the first person ị ga-abịa ụzọ akparị ele ihe mere enyere ngị nshi ọgwụ ka m nyere ọgwụ ga-eme nshika ka ọgịrị nshika ka ole ga-ahụrụ ya na ngwachi obodo oyibo lo m mere respect na ị ga-aga n'ime ụlọ ngugba bupụta ma akwa ma shoe ma ego m gibere ebulie mkpọ ọkara ha ebulala m n'ụlọ ọnwụ ihe ka ị gara wetara m Amos, so mụ are the first person ị ga-akparị n'obodo a ọgwụ m ji gide ekwu okwu ke m ji gide eri ke m ji gị ga-agbaji m ụkwụ Amos. Ele ihe mere ọ na-emetụ ụmụ ụwa ele ihe mere ụmụ ụwa mete ha mma ihe mere asị nkata ya gị anya gị n'isi anya ọgụ ele ihe na-ewudu nsogbu unu ana akwụkwọ m na ndị nọ n'ụlọ ha majority of them were ọsọ ihe ọma ranụ gbasa majority of them wozu nwa bekee ibulie ihe elu no gị bute ha ala no ele ihe ọjọọ mere ugbu a na m nọtụrụ ugbu a were ọgwụ ihe m hụrụ na-arịa gị n'ime ndụ gị akpadị nga aka mana m nọ na m ga-synchronize synchronize tieta nọ n'ime ndụ gị enwere ebe eji aga m nwere ihe ga-enyere gị aka na ndụ gị mee gị ndụ gị epo mgbiri nye gị gị sị mba na ọwa ọnwụ ka gị mma emere m ihe ọjọọ a ma ebute bred bute moto bute ụlọ bute ambulance ma igbe ụzọ eji elu gị biga gị ole ka i buru bịa leta m mgbe ị nọ na m natara ihe ijiri bịa leta m onye ihe ọma na-agba afọ ime ọgwụ ogo ole dị ihe ma ha many pounds and dollars m jiri ihe a ọgwụ ụfọdụ direct from the factory ka m si were enye gị si ga ṅụọ ya ibilalo gị bịa nga na gosi ọnụ mmiri gị ga-aṅụ gị ghara mmiri ọgwụ na-erewe ego m rere n'ọgwụ na-eji arụ ụlọ elu m were enye gị na-achọkwa ịgwa gị dezi ọmana ka ndị ochi zute ha ga-aṅa ji eji mere ego. Well, ọ dịgo ka ọ ga-adị mana amaghị m na ọ ga-adị by this time. Amos, ị hụrụ ọgwụ ṅụọ ma ihe nge niile iburulo riwe m shighi ụgbọ bilie na ihu ahụ ụkwụ m nga were mma ma jipụ ya unless ma emere ihe kwesịrị ime I'm your uncle for crying out loud. Na nwere ihe nwere ike inye m ga-ajụla mkpọkọ ụmụ m na nwunye m salekwa ihe nwunye m nwoke ejiri bata ya wụ mpekele eche n'aka. Amos, alawala m ọntị gị ihe kwesịrị ime ị gara akwụkwọ m ihe ege ọgwụ ndụ adụlọ m ihe ndụ ka m dọga adụlọ m ka m anwụọ onye na-agwụ ibia na-ete afọ adụlọ m ka m anwụọ ị gara ahụ ahụkwụ m gị ọzọ ịhụdo onye a na-agwụ ibia na-ete afọ amaghị m problem unu nwere n'obodo a everybody bụcha nsogbu na akpa na-agahụche ele ihe ọjọọ na m were ọgwụ lelee anya n'ime ndụ gị ọgwụ ọ ga-abụ ịgado n'ụlọ ọgwụ ị ga-agba consultant fee ị ga-agba ihe ha na electional fee enwere ụgwọ ị na-agada akwụkwọ bifọ ga-ahụ dọkịta gị bịa ga-ahụ dọkịta in the platter of gold gị tụrụ ụkwụ bịa nga akụji gị ga-aṅụ gị hapụ ya aga m agbafuru gị agbafuru dọkịta anyị kponye gị iru na anọ m na ị batara na ndị imepụrụ ụlọ ọgwụ m sị ka m kponye iru ka m bịa chọrọ ọnụ na anụkwa m anya ọkada n'obodo akpọnyere m iru ka bịa chọrọ ọnụ na ịkpọnye iru ka ọ ka ịkpọnye ahịa akpọnyere m iru maka na ama m na ụdị ụlọ ọgwụ gị mepere mmadụ ga na-anwụ ogwu and ha nwụọ m egbuo understand ụdị ụlọ ọgwụ onye mepere ụlọ ọgwụ gị na mmadụ ga na-eme gị mmadụ ga na-anwụ n'ugwu ogwu nọ ọ dị ka ihe na-eme gị n'isi ọ dị ka nwere uche ọ dị ka ara na-agbago ịgbado your light from left
Doctor, ihe mmekwana. Maka gị mege jọọ m ihe m na-ekọta akantị m ga-ama gị maka Chineke kere mụ na gị mma gị akantị ote gị ichefu m ga-eli nna gị wara na-agba gị. Doctor, ahụ na m kama mmeche gị ọnụ ọsịsọ ịhụ na gị na gịnị mere. Ị chọghị inye m ọrụ ahụ. Ị chọghị inye m ọrụ ihe. Ngo yiri gị ọkada joint ka ngo yiri nga na-aṅụ Igbo. So ị chọsiri ịgwa m ka m ga-agbawazi ọkada na. Agala agba ka gazi m oshi ịbịara nga mgbe gị gwa alili na-egwukwa alili egwukwe ihe nke gị one time. Ke ka ịbịara nga na asụsụ asụ ọnụ gị lecha ngwa out Singapore sịsọ. Doctor, afụla m na ị chọghị inye m ọrụ n'ụwa ala ka m chido ka m gaa nwakwa ọrụ ọkada ma enwe ịbịara bụ igwe alili na-anụ gị na-anwụ dakwa ogwe rie echi. Ndewo. Mụ na ọyị nwaanyị kemgbe asị isheshi ya anyị sịkwa na anyị bịa marakwa na ọnọdụ anyị n'ụlọ ọgwụ gị mara ma enwe ebe ị ga-akpafatụ anyị onye anyị ji wee bịa biko. Elee ihe na-arịa unu na kedu ọrịa unu buru bịa? Mba o, ọrịa. Ọrịa anyị na-arịa. Onye na-akọkọ n'okwu ọrịa. Onye kọga ha aka ọrịa. Abịara ka inye anyị ọrụ ka anyị na gị na-eso na ọnụ n'ụlọ ọgwụ gị. Unu arịagada ọrịa? Mba o. Unu bịara sị m tụọ nga m ga-akpafe ego ọnụ. Asị ubu nkwụ mmụnụ kọwa sọ ọja mgbala onye ọla shi egbu ochie abịa akpafe ego ya n'ụlọ ọgwụ. Unu arụ ọnụ nọọsụ mbụ? Unu nwere medical term? Ele ihe famasi ka anyị mbesi ile ọnụ? Anyị amaghị ihe ndị na-akpọ aha mana anyị bịara ka inyere anyị aka ka anyị nweta ọrụ n'ụlọ ọgwụ gị ka anyị na gị na-eso. Ọ na-enwe experience isi enye ga-ajiri ngo onye nkụzi eje ngo na nga ahụ pharmaceutical factory ngo yiri industry nga na-azụ ndị nọọsụ. Unu virgin? Ele ke uhie ya asị m na virgin unu sị m uhie ya uhie iko n'ụwụ unu virgin. Doctor, na otela isirula ofe otego aka. Eso? Anyị erigo n'ofe gwugwu. Eliza nne m nya goto na agwọ gashale ghewe ya oghe fufuroro onye kwukpuru gba ya kwukpuru pụta. Ịba ị ga-apụta do. Agakwana m anwa ya maka ndụ m karị m mkpa. Gịnị ka unu ji n'aka biko? CV. Silive? Curriculum vitae maka ndị gachara mahadum. Glorious vitae. Curriculum. Boya CV. Unu graduate? Unu gocha napụta? Service o? Anyị emechana ihe niile a na-eme na school. Hey, anu ni. Dia perlu log hai be. Nok. Doktor. Hey, kan ana pani be. Doktor, ai bida. Nok. Hey, dok. Ide wa ai wan olu. Kine le kanai. Kai bida nok. Hey, awon ya le la. Chimo. Oh, ala ni da. Bi ko la wan no. Nok. Kai hai le me kita kai bida. Ai. Dok, kai. Aku ta mai. Kai le bida nok dai nok. Ele ya wa ha. Amu no so di ọkụ. Ana ya wa ko je dim nok mgbe ọbụla. Ona dim nok. Iwu na ọsọ ọrịa ọkụ. Ọ na-adịghị n'ọkụ mbụ. Mgbe ọbụla ọ na-adị nok. Onye gị na-esokwa? Nọọsụ Elizabeth lekwa tende. Nọọsụ Elizabeth lekwa otere. Ahụkwala na m otere. Otere ahụ na mmịa. Ihe agba n'aka ada eji enye ele. Ọkwa nọọsụ Elizabeth lekwa otere. Ebe aha nna gị ka ihe a wee gba. Ọ na-arụ ọrụ a mbụ? Dok, o tegwela ọkwa ihe taa. Te. Ha. Ngwa ga-ebe m rụgodo ọrụ SF ị ga-ekwete. Anọla m na mortuary memorial hospital. Achọọ m ebe ahụ maka ọ na-adị m n'ọkụ ịkwesị ịghọta. Anọla m na ndị ngwọrọ na ndị na-aga ije international hospital.
achụrụ m achụ anụna m na Therefor District Hospital achụrụ m achụ maka mgbe ọbụla ọ na-adị m n'ọkụ o tegbulo the last place m rụrụ ọrụ kịta before bewe ebe ha chụrụ m final na ọnwụ ga-egbu International Memorial Hospital ebe ahụ ka m rụrụ last. Ọnwụ ga-egbu ọnwụ ga-egbu International Memorial Hospital ka ị rụrụ ebe ahụ ka ha chụrụ m n'ọkụ ugbu ndị fetewa ebe onye gị na ya kwụkwanụ ebe ọrụ last International Hospital ebe a ka o si fetawa ebe a mkpọmkpọ International Hospital ọkwanụ nga ọ ga-anụ nwere nga ọdọ nwere ka nweta ọnawụ dị na mkpọmkpọ International Hospital ngwa ka ị rụrụ cherekwewo ihe niile ụnụ ga na eji ụna obere ụmụazịrị ka ụnụ rụcha n'ụjọ Doc egakwala ebe a agadi nwaanyị dị ka m ka ilechara anyị hụkwara anya m ịma toilet ole nyichiri bifo bịawa ebe mba na ekpele otu ahụ ọ dịghị mma ọ na-adị m n'ọkụ mana dọkịta ka ikpere so m otu n'enunu m anya na-enyiri gị ụmụazị hapụ nga nha nwee spiritual eye lee m anya awụ m mgbada taa anya awụhụ mgbada taa ọgbọ m nọ enwe ejila ha ike tiwa akị na ọ maka onye hapụ onye ya wụ ancestral spirit ọwụ taa ka m mụrụ ya Doc, always joke. No na ụdị ụmụazị atọ were anya ime mmụọ gị tụlee ofe n'okwu gị o gosiri na ịwụda ụmụazị maka ihe awụda okwu ụmụazị ihe awụ okwu ndị nne okwu ndị senta model ihe ụnụ ọnụwụ virgin afọ ọgwụgwụla ochie ahịa Doc ka iji asọ ọwụ taa ọta ka ebidogbu wede mba nye bezin ọwụzi virgin ị na-akpọ ya virgin ọ understatement ma ọ bụ ndị okwu oyibo ọ bụ bezin ka iwu ibe ebe ahụ ị na-egwe River Niger ị na-egwe ya ji ijukarị na onwe ikinsent ya ọjọọ na-ajụ ụmụazị ụmụ 12 years Doc ọwụ ihe taa ibi ma nwanne m nwaanyị onye ka ọsamba imepe ebe a ibi mmadụ 50 ga-aba ebe ahụ dịka onwe ya bara ebe a mmiri River Niger Benue ibi mmiri adị n'Ọnịcha ọcha ya si ewerele ihe je nna asịkwana mụ na ụmụazị kindergarten ga-arụ ọrụ at least ka o kwe daba Doc ekwuwela ihe a na-ewe anyị iwe agwara gị na ya wụ ụmụazị na-eripitụkwa okwu ahụ ọzọ ọ na-ewe m iwe o wezụga na ọ dị m n'ọkụ na-eyinye akara m iche njiri gị mana aka m na-achọ ọnụ ka m meloda na-eji zuru ekwu ụmụazị ahụ bụ eberele na mgbabụ biko eweliwe otu nne m na-abọsi ọwụ otu nne mana anyị ọyị ịma ka m mbara gaba n'ụwa ahụbe m onye dịka m ahụzie kpọbata ya mụ na ebirizie ọyị nwaanyị ọyị ka nwanne anyway a ma elebara okwu n'anya mana obi m na-asị m nyere unu aka maka na elele m anya unu n'idere enyemaka aga m enyere unu aka na ana m enyere unu aka abụghị sị na aga m enyere unu aka na unu under qualification n'ọrụ a kama na ọ elele m anya ọ ga-adamara m n'unu ụtọrị m wụ ụtọrị unu ọwọrị ka ọrị kpọsa n'ọkụ a na-eme anyị ga-etikọta aka mee n'ọkụ dịka i kwuru maka asị eme ngwa ngwa emeghara ọdachi maka eke agwa otu onye hụrụ na awa eke mana biko unu ga-etu shuu ma ebido ọrụ unu ga-etu shuu ga-ewelitetu saiz ọnụ biko at least ka enwekwana nga m kpọsara ọgwụ aka unu eri ya ịnụkwa kwado na ọfụma unu ga-ebido ọrụ echi Doc daalụ unu ga-akwado ọfụma dịka nwaanyị si adị kwado na ọfụma
unu ga-amalite ọzọ welitekwa na okwu ele ama m na unu agaghị abịa late maka otu okwu unu recha nwere ike ya bụ olu unu ịbịa late no latening onye ọla ga-abịa ọrụ nga ga-ewelite okwu kwado ọfụma ka ị gwa ya ngwa ije ọma lama laban anyị ziga azụ anyị jini m azụ ọnụ chere dọk ama m na ọ na-adị m n'ọkụ mana o nwere ihe anyị rozuru ịkpa anyị kwuo okwu salari larị ụgwọ ị ga-akwụ anyị na ihe akwụ anyị ụgwọ unu nwa kwesịrị ịkwụ m ụgwọ unu nwa kwesịrị ịkwụ m ụgwọ dọk n'ebe ka a na-arụ ụdịka ọnụ ị na-arụrụ mmadụ ọnụ ị na-akwụkwọ ụgwọ dọk ọ dị m n'ọkụ mana ọrụ bekee mkpa ahụ kwụwa ị ga-akwụ m ụgwọ ọrụ nụchara gị ọnụ kwụ ha gị ụgwọ ana m amụ ọrụ asị m na nna arụ ọrụ enwere m experience ana m amụ ọrụ n'aka gị ngwa nsogbu anọdụ isi nta ka anyị chọọ na owere nchi unu ga-ala ọdụ ka m nweta onwe m from the shock owere nchi ole ka anyị ga-achụta mgbe anyị chewara ya ka ọ dịgo emere na gị bụrụ ụkwụ onye na-aga ka ọkụkọ dọgụma ị ga-agachi ike echi na nhapụkwa gị bịawa ọrụ British agbaala German lekwe na ụdị metọd ndị mmadụ dị ihe nka echekwa mụ na ụmụazị nọ amadụ m na ndị m na ha nọ ndị Old Testament ndị ochie nọọsụ ọrịa ọkụ ya na nọọsụ Elizabeth ya nọọsụ Eliza ihe na-aga ka rọla ị gaghị echi na m hapụ gị ọrụ akwụghị ngazi motivation aga nke ahụ ya ọzọ iyi na-eme ka ọkụkọ mmiri ma lọtachara gị ije eme ije aga ka m kụziere gị profaịlụ gị na-adị ọkụkọ onwe gị na-eme ka ọkụkọ mmiri mara na-aga ka broiler onye ụta ata akwala ya bụ ala owerele onye ụta ata akwala ya Eliza Doc, good morning. Doc, good morning. Doc, good morning. Eliza. Yes, Doc. Kela won. Awa bambo ka o. Say le bi gaji ibu akpa. Oh, ono kan bịara na. O no love kan bịara. Imene. No love ke kan bịara. Ibia je ọrụ. Riote. Ki te kwere n'ihu ọwụn. Doc, onye tere n'ihu. Abịakwara ebe a. Isi m ekwulokwu maka n'ụlọ ọgwụ a ka ịfụrụ onwe gị mmanwụ nwa ego ole ihe riri m agakwuru m ndị organic ha ahụ ụmụ ngwugwu temntete ị gara n'ihe ndị organic ha ahụ egwugwu tekwe na agụ titete outcome ya wụrụ otu ọ tentere ọ madụ m mma lelenụ m na ụwa madụ m mma ewugo dike ma rịda ahụ ike ma rịda ahụ ya anyị ọrịa dị mma ile anyị Amos nwa alụbat iriela ahụhụ Amos nwa alụbat ịtanye ọ na Job na ahụhụ chere return n'azụ dọkị makwasị kamgbe m nọ mara vileji a emedo onye ahụ ga mmanụ nso na ka nte m ihe bịa na ma akwasị na ụmụ boys mara mma nọ n'ụlọ ọgwụ a na ma mere ka ị ga-echuzu na ma mere ka ị ga-ahụ na mmanụ kamgbe ị nọ na vileji a enwere onye na-ahụ gị onye ọ ga-elecha mmanụ gaga lewe agbụrụ onye ụwa wara na agba ele onye ga-ahụcha ụzọ ya pịa oge ọhịa ịnụ na ụmụ bọịsị mara mma bịa n'ụlọ ọgwụ nga ọ ya ka ijiri bịa ma onwe gị deploy si eme gị deploy n'ụlọ ọgwụ na ka
ka ị bịa nga abịa rụrụ m ọrụ na ịbịa ga-etu di gị ndagala ya n'iyi ote ha ga were penti pawuda na awụdụ kọlọ gụ were ala gị n'iyi gị mee na onwe gị ote eme ihe nwa ọkwa ebe na-anọ nwa ọkwa owele laghachiwa gị cherekwe Eliza ele igbo n'ụkwụ shunu size ma nọdụ n'ahịa agara m enweta na size m ọhụrụ keka m jisiri ike nweta anọ na keke wụkwụ m jisike wụkwụ m nso ka mma na-eji n'ahịa na ọ wakịrị ka ọ oke ebe Amos iriela arịrị ọ gọọmenti so nụ kparịwa m maka asị gọọmenti mgbe m gụchara akwụkwọ nwe deployment ha werele m ote tịga m n'ọkwa ebe m kwesịrị nọ n'usoro ote m siri go pharmaceutical mụ na ụmụ ajọ mgbe m kwesịrị ike ịbịa nnọọ nga na-ara aka n'ọchị echi n'imi asa ha werele m ote lee pathological iniquity m ote m siri gụọ akwụkwọ medical and surgery m gụrụ n'obodo oyibo asị ha chịrị otu m ote migrate ọmụ mba ga into ihe ha nna m gụrụ anụdị m abịa ngụgba ya wụrụ ụmụ mbe nwee kasị ị gawara n'ọkara gaga họrọ trela akụjegwa ụkwụ kpokpokpokpo abịajega nga ịbịa ga-ebidoro m ọrụ imekwesie m na ndụ gị akpa ibukọ na akpa anụ akpa m jere ebido n'ọnụ na akpa iji ebe ebido n'ọnụ na akpa iji ebido ọrụ ya na ị gada ala taa lakwa na ebe anyị bịara n'ụwa anyị bịara n'ụmụ na alagadịkwa m ibila ahụ na ebila ịlagadi ị ga-ebi nga mụ na gị dọg enwekwa otu ahụ shiri mee gị ihe ri agha lekwa ike m ahụ shiri metụkwa gị British agbakọrịala German Amos Albert iriela ahụhụ Job ahụhụ ịtara n'akwụkwọ nsọ atadị m ya cherekwa enweta ahụ shiri mee m nwa rise up ya wụrụ gị na amadọ m mma ka ọ gị maka Chineke kere m na gị na-abụ gị mega emega bugharịa ahụ ụzọ nwa gị kụta nwa gaghị n'ime akpa na iburu bịa nga abụghị ego na ya na aja ọja m tụfuo gbara na-agbago mmụọ na mmanụ nwere mmekọ cherekwa maka na m lechara anya sị mmengụ deploy ka ị bịa rụma saịdị mmanụ na-anwụ ka ị na-anọ na mọchari ebu na-elekwata ozu maka ọwụ ndị gị na ha magara ya nyewa gị mpetut ibu ọchị ịbịara nga akụtachiri m ogbe ọchị mbe ọchị enwe bịa nga akịrị m ya dum ibutere bandị enweta ahụ siri meme m daga n'ime ide gị ka m gwuo onu mmiri ọkwa nne ntụcha na ide m ga-egwu ya bụ ide enwe ị na-arụkwa nọọsụ kpụrakwarịrị n'ụkwụ maka Chineke kere m na gị na mmega emega ba ga n'ime ụlọ nga ugbo apụta ihe kakpa nọrọ nga metụ nwere igbo ozu na igbo bịa nga mfọkala logo ka ha nke otu eti igo nga bụga ego n'ọta ya wee bịa ha ịkpa ekwere ede nọ mmụhụ ma gị na aja ọja nkata rie ozugo ịbịakwara arụ ọrụ asị ndị nga yiri ụlọ ọgwụ ndị ara gị shi onwe gị arụsị atratị mezina ka obirikwa mmiri deziri otu a ka nta ebịara abịa shingụba tụtụpụ abịara m ụwa abịara m alaga ahụ dọm ọkwa ibela wo na ibela you have come ọkwa nne ngwa nnọọ ele aha gị ọkwa Eliza kwa nne Eliza nne m ngwachiri you have come ọkwa ya ngwachiri ma ebudugo n'ozu nga ụgbọala maka Chineke gị kpọm onye osi ọkwa ibela wo na ibela ọmụ na gị ele ya nwere esi abịa nwere esi nwa narị nda bịa nụ n'ọgwụgwọ nsọ ana m ebido ngwa ugbu a gị telala okwu nke a ka ị na-atụgbọ n'ala ugbu a ndị mbụ yiri uwe nọọsụ eyikwa ehi eme eberi ala gụ stupid enwe ọhịa iyikwuru ekpo bịa nga bịa imejara patient onye bịa nga ugbo ahụ ezinu gị otu ọrịa ọ bụ ya anụnọ ọ bụrụ onye buru ọrịa ga-arị ha ya anya ọ ga-ajịrị gị otu ọdịda abịa onye ọwụ ibela wụ na ibela dọkịta enweta ahụ siri mee gị anọkwa m ya gị mene m ọchị ote gbakọrọkwa ka arịrị stupid thing
ka m kwụkwụgo nke ọzọ ewu yi akwa. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.